The reason why Nigeria government don't want to release Mazi Nnamdi Kanu. You know, in Mazi Nnamdi Kanu past video, he explained why, but we will not understand. Let's go and find how this thing take happen. Hello, my wonderful people. Welcome back to Balabas GC. If today is not the first time where they come across this wonderful channel, you are highly welcome. My people, we see they here how they bring you back to back update as it they hot. If you never follow this page, please quickly do so and also subscribe to our YouTube channel. Would they here they bring you Ogbonge news as it they hot. Today we are going to explain with this video of our great leader Nnamdi Kanu. The reason why these people no one leave Mazi Nnamdi Kanu na because say Mazi Nnamdi Kanu refuse to be compromised. You know one be like other leaders, or you know one be like anybody who want be like Mazi Nnamdi Kanu. That is the reason why Mazi Nnamdi Kanu refused to do odubo for only Igbo. He refused to do boy. He refused to serve them. Because if Mazi Nnamdi Kanu agree on the agreement, sharply they go release him. But this man refused to say in conscience and say no, the freedom for his own people. So anybody waiting say Ingo cover Mazi Nnamdi Kanu, that person they dream. Oga, you need to go back to school. Listen, let me play you this video for you to watch. Now you understand the reason why these people don't want to release Mazi Nnamdi Kanu. When a prophet talk, when that thing happen, you go back, go bring out that word where that prophet talk. You go understand wetin they go on. Let's watch the video together. Nchiwu osote onye isi n'obodo Nigeria. Ọ mgbe m nọ n'ụlọ iko ni ka m ga-etinye ha n'aka akwụkwọ si ha agaghị m emezi Biafra ọzọ, unu bịa ka mgbara unu odibo ka ndị ọzọ si agbara ha odibo. Ha rịọrọ m njụ nsị na aga m ahapụ nwere onwe ha n'azọ kwee n'ihi ndị ya niile maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha ma nke ụmụ ha ga-abịa n'ihi na agwara m ha okwu m sị ha oge mgbe Zik a na-agwa Zik mgbe ọ na-eji ike na-akọwara Zik si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya ọ na-efe isi kpakakpaka mba ọwọ Nigeria ka anyị gaa n'ihu lekwa ọnọdụ anyị n'ụbọchị nke taa na-akọwakwara ndị ya sị ha ihe azụ ike mere mgbe mbụ tinye anyị n'ụmị anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa ọkwa ihe unu na-eme kedu ụzọ nwanne Nnamdi Kanu si na-eme ya na-emeju ya unu kọwara m ka m ghọta na m sị ma unu arụghị ogbe nke abụọ gafere River Niger na unu ga-arụ okporo ụzọ unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-agụ akwụkwọ ọ ga-emezi ọma mma ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi a ga-enwe ọkụ mmiri ga na-agba ọ ga-adịrị onye ihu na mma dịrị onye azụ na mma. Kedu ụzọ m si mejọ ndị dị etu a asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma njọ ha sị mbụ ngwa agha onwenye mgbara egbe onwenye mgburu mma onwenye mgbara ụta akwa sọsọ ozi ọma Chineke si mgbasa n'igwe okwu ka m na-agbasa kezie ka o si metụta unu. Ọ bụ gịnị mere unu a na-asị ka akpọta Nnamdi Kanu ka egbuo ya ọhaneze na ndị gọvanọ? Ọkwa na gịnị mere ndị headsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa ndị gọvanọ ha n'ugwu Awụsa kpọbe ka abịa gbusie ha? Inu anunugo na onwe onye na-achị ugwu Awụsa gọvanọ pụtara sị ka egbusie ndị headsmen. Unu anunugo na onwe onye Yoruba pụtara sị ka egbusie ndị OPC. Ọgwụ na sọsọ ndị Igbo n'ihi na unu na-agbalị ka unu ga-agbara ndị Fulani odibo. Onye pụta sị ka agbara Fulani odibo. Onye nsị na mụ abụ Nnamdi Kanu agaghị m agbara Fulani odibo. Ha nwere ha kwesịrị gbara mụ odibo. Ọ ihe na-esere mụ na ha gaa n'ugwu Awụsa ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha unu na ebe a Nnamdi Kanu ọ pụtakwa n'ụbọchị one unu hapịa ọ na-akpagharị ebe niile ego na-enye ga-enyekwa ya ọzọ. Onye ahụ otiri mkpu bịa ọ gaa na BBC Igbo na-akọrọ ha aka m esokwa ya aka gị ọkwa ọgwụ ogonwa wee onye isi nche na steeti gị. Ị ga-agwa m na onwe ka ndị agha obodo ekwensu bụ zu Naịjirịa ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị ịmaghị ihe gbasara ya? Ngwongwo niile esi be mburu akwa ebe ka esi ikpeazụ ka ebugara na gọọmenti haus na Ezinna m ha na-ekiri na-amụ ohe were ụmụnne ha na-eresi ndị Fulani chee na ndị Fulani ga-ahụ ha n'anya wee na-ajụ na-asị gị na-eme ọhaneze n'ụbọchị nke taa. Akwa ofu Jubril a ha na-agbara odibo ha na-achụrụ efi akwa ofu Jubril a bịara ugbu a bịa tisa ọhaneze tiwa ya ụzọ abụọ ịhụnanya ya. O nwere otu ọ ga-abụ ma gị
ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu. Ihe na-eme na ndị be anyị wụ na ha na-aghọtachi anyị na-eme ọfụma. Ịjụọ ha sị na m chọrọ ikewapụ Biafra n'ime Naịjirịa na ọ bụghị ihe ziri ezi na iwu obodo ha akwadoghị ya. Nna-ajụ ha sị ya kee ụzọ m chọrọ isi ime ya. Asị na ọwụ ka aga mee ntuli aka elu, anyị bịanyecha aka atụcha vootu, aga na ebe a na-eme iwu anọrọ akpa ya ekwekọrịta, anyị gawa n'iru. Njụọ ha ndị na-eme iwu obodo Naịjirịa mmadụ ole si Kanu steeti pụta? 44. Ọ bụ mmadụ ole na-emekwe n'iwu a si Abịa, Imo na Bayelsa pụta? Ha erughị sọsọ Kanu steeti. Ọ bụzi ụzọ dị aṅaa ka ị ga-esi wee nweta ihe a ibu n'obi ebe ndị ọwa anyị na ha na-awụ nọchiri egwuru agara agbachi ụzọ nọchi ebe niile, efe adịghị, ụzọ adịghị, obere ihe unu kwesịrị ịrụ unu anaghị arụ ya. Nwatakịrị ihe wụ ogbe nkịtị ebe na-ebute mmanụ, na-ebute ukoro ọkụ ike a na-ebupụ, na-akpata ego bekee wee na-eri ndị ugwu Awụsa ji na-eleta onwe ha mma. Wụnaba anyị ka o si bịa okporo ụzọ nkịtị na ama nru Ọnịcha ruo Enugu. Kezi ihe ọzọ ị na-akọwara m, ọ bụ gịnị ka imepụta were oge eme m ga-eji wee nwee ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya na ọwa eziokwu? Ihe IPOB na makwa nnupụ isi ka anyị na-enupụ isi. Akwụkwanekwa na-ekwu na ilu a na Tinűbu, a sị mgbe ụfọdụ m okorobịa nwekwana ka onye ara na-alụnye ya nwaanyị. Ọkwana ihe anyị na-eme na mmegbu anyị na-emegbu anyị na ọ karịala, na ihe a na-eme anyị na ọ dịghị mma, ekunye agbagbuo anyị, ege ebe a akpọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi. Ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime. Ha niile na-agbara ndị Fulani odibo. Ị ga-abịa bịakwute nna gị okwu, sị nna gị okwu ana m enupụ isi, nsị ha mmụọ awụ Nnamdi Kanu na m agbara ha odibo, uru ha bụ ka mụ na ha mee ya. Ha ajụ ọhịa na-ese okwu, onweghị ihe ọzọ. Ana m ekpere ha ekpere ka onye nwe anyị baa ha n'ime, ka ha nweta ezi mmụọ nchegharị, ka ha ghọta na ha nwee ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha. Ịghọtakwa n'ọrụ a ma rụọ ya nke ọma, wee ghọta na eziokwu nọ n'ime ya. Ihe m na-ekwu bụ eziokwu ka ọ bụ. Ha soro m kwuwe nke bụ eziokwu. Ha soro m kwuwe nke bụ eziokwu. Mmekọrịta anyị na ha na-ahụ nsogbu ọbụla adịghị. Kama ha nọ n'okwu asị na-agbara ndị Fulani odibo, efe adịghị. Ha agaghị enwe mmekọrịta ọbụla ma ọlị. Ọ ndị na-aghọtaghị ebe anyị na-aga. Mgbe niile ka m na-agbasa ozi na-ekwu sị onwe arụ ọwụla ma ọwa atụmatụ ị na-atụpụta nke ga-abara anyị uru karịa nke m onwe m bụ n'isi m, hapụ ihe na-emesowe gị. Ana m ekwu ya mgbe niile. Ọ gịnị mgbe ọwụla ile obodo ndị ọcha ka anyị nọ, ile ebe niile ihe na-aga nke ọma, n'ihi ha anaghị emere onwe ha ebere. Ha mejọọ ha sị nna imejọọla, nne m imejọọla, ihe i mere na ọ dịghị mma, ka achọ ụzọ ọsọ mee ya. Hapụ nwanne papa gị, nwanne mama gị, biko hapụ ya. A na-agwa gị na nwanne papa gị amaghị ọrụ arụ, nwanne mama gị anaghị arụtụ ya, ka onye ọzọ bata bịa arụ esi mba na ụmụnne gị na onye ahụ na ọ dị ọrụrụ ala. Ọwụ ụmụ ụfọdụ ihe ndị a bụ ihe na-ewute m ebe ndị be anyị nọ. Ha achọghị ịnabata nke bụ eziokwu. Onye nwe atụmatụ ka nke Nnamdi Kanu na-agbasa mma, o weta ya, anyị were ya were rụọ ọrụ. Onye ọbụla chọrọ ịmata ebe anyị si pụta, onye ahụ gaa Ụmụeri, gaa Aguleri, gaa Obugad. Ịga Aguleri, gaa Obugad, ịpụta ịgawa Nri. O nwee ebe a na-akpọ ọhịa nwe efi na Nri. Nke a wụ mmemme ndị gboo, ịgụ arọ anyị na-agụ ụbọchị niile. Ọ bụghị ka ndị ọcha si weta ya ka anyị si agụ ya. Anyị na-agụ nke onwe anyị iche. Afọ ọhụụ anyị dị iche na nke ndị obodo oyibo. Etu a ka o si wee dị n'Izrel. N'ihi na ihe a na-egosi mmadụ egosi nwanne ya, ọ bụghị enyi ya. Ihe anyị na-egosi onwe anyị wụlekwa na abụrụ nke anyị si wee pụta. Ọ nọghị na achịchọ, anaghị agbagha ya agbagha, anaghị esite ya n'agụgọ. Ọ bụ ihe kwụrụ onwe ya ọtọ. Aha anyị na-aza Réléase ebe wee bịa. Okpukperechi anyị na-ekpe ka oke si wee bata Arọchukwu. Gịnị wụ ọ bụ gịnị ka Arọchukwu wụ? Gịnị ka o gosipụtara? Ndị na-efe Chineke na-agazi ihe niile elu. Ọ bụ gịnị ga-eme anyị agaghị ekuni were nganga
na-efe Chineke dịka ndị Igbo si wee mee. Ihe gbasara ọnọdụ anyị nọ n'ime ya dịka IPOB wụ na anyị na-ekwu eziokwu mgbe niile. Anyị chọrọ ọdịmma nke onye ọbụla, ma nke gụnwa, ma nke ndị BBC, ma nke onye ọbụla, ma nke Britain. N'ihi na ana m akọwara ha na ọ na-ewute m n'ụlọ akụ ma ọ wụ ụlọ mmepụta ihe dị iche iche Britain kwesịrị ibute na be anyị dịka o si wee dịbuo na mbụ, ọ dịzighị ebe ahụ ọzọ, na ha ga-enwe ihe ha ga-erite anyị n'aka karịa ka ihe si nọrọ ugbu a. A na-asị na nọ n'ala bekee, m nọrọ n'ime ụlọ nga onwe onye na-ekwu okwu, a na-achọ m ka agbagbuo m onwe onye na-ekwu okwu. Mbịa hụ obere nwa m na-ahụbeghị mbụ kamgbe a mụrụ ya ebe niile asị na ọkwa ihe a ka ha kwuru na 2015 nlawa ụlọ dịka na-ezikwaghị ozi ka izi ruo ha. Ana m abịa, unu ga-anụ ya, ana m abịa, aga m abịa n'ike na ebube, aga m akwado nke ọma banye obodo ekwensu ahụ. Ihe ọ na ha chọrọ anyị mee ebe ahụ. Ndewo. So remember, say Mazi Nnamdi Kanu dropped this video years ago, explain things for now, but most of us no understand. If you accept, say you want come outside, we know the government will be inside. If you be like them, then you are covered. See as all the whole politicians, all of them now, they don't enter inside the APC because they know say, if they don't enter APC, Tinűbu go find them come. If they don't enter when Buhari go find them come. But as they enter, they are innocent, they are not corrupt. So this is the reason why they don't want to leave Mazi Nnamdi Kanu. And any of you where they work against this man release, any of you where they work against Mazi Nnamdi Kanu, Igejala we ceremony. Guys, share this video and make sure say this video go viral.